Igbo mụrụ nze mụọ ọzọ, Igbo ndị ọma na-ege ntị. Anyị abịakwa ka isi abịa. Maka na ndị Igbo tụrụ inu si n'aka aja aja na-ebute ọnụ mmanụ. Anyị wabụ ndị ụtọ ndụ Media House bịara na ọfịs nna anyị ukwu taa. Agụba na agụ iro na ala Igbo manụ ndị ilo gụrụ. Mana ya dị IT nke ndị iro nọ nke Chukwu gere ka anyị na-ekwu. Chief Dr. Obinna Iyiegbu, the Okpataozuorah, one of Oba, Okpataozuorah ndị Igbo. Anyị si ka anyị bịa ka anyị na-enọrọ ya taa na ụzụrụ na-akpọ n'ala Igbo na etu ndị Igbo sizi ebi ndụ nke ikpeazụ a. Ọ na-agba anya mmiri bụrụ ihe mwute na ndị nna anyị ha mechara ọgaranya ma ọkanga, mana na ọ bụrụzi na ụdị anyị wasi eme ya na anyị si ka anyị chọrọ ya bịa ka anyị marụnụ ndụmọdụ o nwere inye ndị Igbo taa ka unu nụrụkwa n'onu ya mana ebe o kwenyere ka a marụ na ala Igbo ọ ya dị mma dịka o bidogo dịba mma already. Nna anyị ukwu anyị ekene gị, anyị si ka anyị na gị nọrọ ya taa ka anyị marakere ndụmọdụ ị nwere ike inye ndị Igbo gbasalụ ndị oyibo na-akpụ ya show off ndị Igbo na-emezi currently dị ọda ndị oyibo nke lingua franca sikwa na noise making ma ihe social media ma etu esi ebugharị ego na social media ọ dịzie ka ọ na ebe anyị wa nọ ka anya bụ ihe ka anyị si ka anyị nụrụ onugo ka anyị mara ihe ị nwere ịgwa Igbo niile zuru ezu maka Igbo niile zuru ezu na-afụ gị taa na-anụ ọrụ gị taa. Daalụ sa, ndewo. Ekwumaleze ekene m. Ndewo sa. Igbo bụ Igbo ekene m ụnụ ncha niile. Nke echi azelu ha adịla anyị niile mma, ha adịla anyị Igbo mma, ise ha adịla all of us mma, ise arụ amagola anyị mma already na onye gụgido out of 12 go 11 agbago first. eziokwu. Etu anyị si bido na ife ọma ọ ga-edekwa n'ọma. Amen. Ise ịbatara Ozuorah. Anụrụ m ife ikwu. Anụrụ m ife ikwu and ụdị ajụjụ ha bụrụ ajụjụ yes or no. Mme ime obere nkọwa ka alị ghọtafie m. Maka ịmakọ na anyị nwakwa ndị nọ na that showbiz. Mana ọ bụrụ na ya mara ife anyị na-afụ. Mmaskịrị na ihe mere anyị nwa bụ ndị Igbo bụ na ịma na otu anyị si akpata ego abụrụ otu ọzọ akpata ego. Igbo as a race bụ ikeketa orie ka anyị nọ na ya. Ikeketa orie. Ụrọ nke edebela anyị. Ya ndọrọ na national cake. Mbọ agbala agba. Akanya adọla adọ. Hard work alụla alụ. Ọ ife na-eme na ya afụ nwatakịrị amara igwe mara ibe. Ọ banye night bus. Jebe Lagos, jebe Kano, jebe Abuja. In 10 years, abata, oburike bata, ozokwa nke mmadụ, ọ napụrụ mmadụ nke ya. N'ọbịa ọmụba obodo, mụba asụsụ obodo, mụba omenala obodo, baa n'ife a na-eme, tụtụba, na-edebe, na-atụtụ, na-alụ, ọ na-ebu, ọ na-multiply, Chukwu na-enyekwala anyị aka. Inene ya, ifu na ụtụtụ n'ime anyị kpatara ego ka anyị na-ebunite etesiro the good things of life. Okwu ọbịam. Point. So ịchọ ọbụla bụ ihe mmeri enwetalụ bụ mba agbara agba ka ọ bụ. Most times emekie ya fanala ikekwanụ ka egosi ndị be anyị na-emekie na nya. Na-emeki go the money. Ka abụrụ mbụ. Yes. Ụfọdụ bụrụ ndị emegbu na be anyị maka ife dịkwa be anyị sikwara ike. Ọ bụrụ ụmụnna, ọ bụrụ nwunye di, ọ bụrụ ya nwanne nna, ikwu na ibe, onye apụkwa gbaba mbọ gbagido mba anwa. One day ọ karịa. O buru ike bata onye kọkpọite nne ya ka o gosi ya nwa amụrụ amụ ka ọ mụrụ. Yes, yes. Enwere sections by sections of this thing. Yes. Then I understand your question. I had to be to ambo. Maka na inekwuzi anya ama mgbe bido this kind of lifestyle also. And then your advice. I was mba na anyị na-eme
ka ebute afa ndị Igbo maka na o nwere mgbe ndị bayere ekpu okpu ha mkpu n'isi ọ na-eme ifele yes ekpu nke ndị Hausa maka ndị na-achị mgbe anwa mana today emegidoghị ife ọ bụla national pride ikpu ya ọba anyị n'obodo oyibo ma ndị amara asụ Igbo chọzi ikpu ya so I na-preserve the culture of Igbo land. yes Mgbakọ ọ bụ mana ama of particular concern bụ na a certain caliber of people ma na lifestyle ka anọ ọ bụrụ entertainment ka anọ onye achọzi ịnọ n'iru akwụkwọ amanọ nke a na-awọrị gị ịbazi onye bụla ego tii na-abụ fe onye ya ntụ anyị fe gbagodo kirikiri atọgbu ya ịmalụgo wow adụmọrụ ka mmenye ndụmọdụ ọ na-ekakwado Joseph n'ịpụta kịta ka ikene mmadụ dị mmadụ ma nwe kịta dam n'airport n'Enugu ma ọ na Asaba ma ọ na Anambra be anyị ifu nwanne o ị na-ụta ka ikene ya enwe na-ebunye fonu ka o mee foto asa kwegodo n'aka fụtara agba ọsọ so show off ya na-ekwu okwu ife na-awọrị gị na ya bụ na-awọrịkwa a lot of us bụ na ọ bụrụkwa anyị ka jide ọ bụrụ anyị ka jide a n'afọ gara anyị n'anya so anyị need reset onwe anyị up for drugs anyị need reset onwe anyị up for persecution etinyekwa mkpu na-emegbu anyị na-emegbu anyị na-emegbu anyị ịmakwa na even na birthday ma mmele na April 50th birthday ị na-anya nwere ebe fele ego I control everything onye bi otinye ademe ka ndata ego na at this age now mana onye nwe ndachi appreciate nwere onye mfu fesasịrị ya mana eji wanje za ajụjụ maka ya anyị suppressili ya mana ya na-agwakwa ndị kwesịrị ịma na ebe etu anyị rata ata na nka na-aza ajụjụ ọbụla ala ji so what am I trying to say now? Let's go up this whole thing. And I just ndị adaba n'onu na egburu egbu. ị na-anụ ya Onu jụrụ eju ọ bụrụ ọgụ kọm ọ bụrụ I'm telling you na m emeghị experience. Nọrọgo kịta ya efu na iwetara ego agbafere m ọsọ na pọket adị m ejikwụsị cash. Onwe ebe ndụ kịta efu na-eme akwa ma takwa nga na ntịra mma ezigbo ozi. Because I learned go the hard way. And not even more learn or look and your doors of Ejenebengelo in terms of persecution. ị na-anụ ya Okay, what I go? yeah Can the best that's an experience with the best teacher. Everyone know you make you feel mulako. yeah The best teacher experience bụ nke melụ ndị ọzọ go eji ya wee mulako. uwe mụrụ akụ Obodo adịrọ mma. Onye nwere ntị ọnụlụ. For gara n'anya mbụ ndị ọba anyị na fa mana we all have to coexist. How do we coexist? What the volume? ị nụrụ ya si gbatuo volume What the volume? Another thing bụkwa n'ime nwoke ifu na ya emenwu akpọchi ụzọ a ọ na-emefechi ime na si wepụ nke a kedu ihe a na-akpọ nke ọkwa kamera dị ife social media nwere ife ị na-eprove out there kada onye ka ị na-eprove olu ka iji nke ma nke onye ọzọ ji so ụmụnne enwe nwa aṅụrị ọ na-abịa okeshọn n'ebe ị na-eti mkpu si esezi na foto si esezi ebe a na-aba ego nye mmadụ ife quietly yes onye so onwekwara ife inyere nwa mmadụ nyebere mmadụ n'ụwa nwebere ụdị ego inyere mmadụ as a matter of fact nke enye na nzuzo na ka nke enyelu afụrụ anya eziokwu so the final edebe bụ na ọ dị mma ya onwe onye na-achọ ka obi litụrụ mmadụ ma ọ ka ọ sọpụresi ya ka a ghara ịma na ibute n'ike na-ebute gị ike mana ọka ike wee last ya ala ya maka na onye ọ dụrụ mma ọ dụgola anyị Igbo mma amen ịfọ kịta eto akịta ebe nne na-eku zuzuzu ị na efe na anyị Igbo ya azụ azụ ọ ya azụ azụ n'izu nke efe ya gbọrọ the best Christmas maka na amen ndị na-achị anyị alụgo nnukwu ọrụ ndị omekome abịa nyọta gofa a na-ejezi na-apụta so na anyị natanụ ka na chi ya nkwa akpata mba na akụ ka ebelata n'ala Igbo ọdụla anyị dị mma onye jela afịa bụ ndị nọdụrụ n'ụlọ yes eweta Igbo afịa nọ ndị nọdụrụ n'ụlọ erie ọife anyị na-ekwe n'ife niile efu ọ bụrụ nke o si daa ụdịdị mmadụ anyị niile ka anyị si fa n'Igbo n'anya ya esi anyị wee na operate na-apụta everyday mana anyị eje kpata wee bata
ọ baala onye iru baala onye azụ baalụ nwa Okeke baalụ nwa Mgbafọ ife anyị na-ekwu si wotakwu nweghị na-achọ ka ọ bụrụ nọ ya kachasị nweghị onye na-achọ ka ọ bụrụ na ịsha nụrọ mana onye a na-achụ achụ na-ezobanata onwe ya unene anya eweturata volum asọgwụgị nwe na aṅụrị mana nwoke ife anyị emenwekwa n'ebe a efu mechie ọnụ pụkwa n'ezi nwere gbachi ụzọ a na-asị no face no case no case ịnụrụ nke a amụta m ọzọ no face no case ọ iru afọ ka a na-atụ nga ọ bụrụ na nọọ ikuku ka ịbụ onwe ndị na-eme nnukwu ife nọ na social media. I agree with you, boss. Yeah. So now nwere nwoke tosi ochele ibie mana fọ ndị na-ekulite fọ ndị gbagota goolu level anyị na ndị karị goolu anyị si wolo nwayọ si na-epromote ezinụlọ si na-epromote eziokwu si na-epromote ịgba mbọ si na-epromote ana Igbo si na-epromote na nsọ bụ nsọ alụ bụ alụ si na-epromote ezi omume ife the upcoming nwere mụta n'aka anyị dị too much ọ bụrụ sị Iyiegbu ana Igbo nwere long beautiful history need projection ọkọtago enwere emenala mmanwụ ubi ede ugbo ede eko nwere lot of things anyị na-eme kwesị ka anyị export out there kụwara afọ anyị sikosibe ndị awa sikosibe ana Igbo sikosibe the beautiful terrains of ana Igbo cultures anyị ufeji ọkụ enwetago ife a na-eme afịa ọlụ ife a na-eme mere nnukwu nne sikosibe ndị awa wotu volum n'Iyiegbu o nwere mfe nsokịta onye dagate nọ na ma na-akpịka maka ya fọsị m ka nyelụ onye na-eme ife ma ihe mụ na ya jikọ ma ndị na-atụ egwu chụchaza m afọ ezie mmadụ weta aka nọmba maka amụmma kọra na nso bụrụ ka o si awụ mmadụ anya onwe mara ife na ọtị na-ekwu ọka o si wee dụmụ na nke na-agwa gị bụ undiluted truth talking from first hand experience adị masị na mụ na nọ nọ na enwebe ebe anyị nọ mala ebe debela anyị mala ebe a na-afụ anyị mala ife anyị ife na-agabiga onye nọrụ ọbara ya onye nwee ntị ọgwụkọra n'ọnụ Igbo ndị ọma na-ege ntị ụnụ akara ọnụ ntị m maka na ozi ọma anyị na-agbasa bụ ndị Igbo onye nwere ntị ya megịnị ya nụrụ akịdị amụ oke a na-abụrụ maka mgbe akịdị bana na nwa dibịa kama ofu spiritual beacon na unu anụghị ihe nna anyị ukwu kwuru and ọ kọwara ya on a short note na ha waso na ndị bidoro ihe ụbọchị ụtụtụ a na-ebugharị ego na-eme social media mana a na-enyefe advice oge a na fa aghọtaghị ya until o meghe mbụ meghe ịbụọ na birthday o mekwuru eme ụwa niile bịara na o jereza ajụjụ ya mana o nwere ya mani biko kene na ụmụnne m o nwere onye a na-etiri ọda o nwere onye a na-abara mba o nwere onye akpala ego mana ihe a na-ekwukwanụ bụ na ndị ọ bụ anyị na ha fụrụ anyị n'anya etu anyị si wee che na ọkwena ike keta orie na somofos na-arụ kọntraktị bụ enye si n'aka ofe n'aka ijezie pichabazie ife pichapụtazie iwe nye famili gị nye nna yukwu anyị na-asị na Chukwu ga-agọzi gị maka na eziokwu ịgwara ndị Igbo taa anyị bicha ụwa wee pụọ na nka because anyị ga-eze nka ndụmọdụ a inyeru today anyị pụgoro n'ụwa ndụmọdụ a ga-adị maka na ndị oyibo emego nke fa kpọrọ teknọlọji na ife merụ mgbe nwa na ọ ga-adịgide maka na ikwuo na gbara isi onwe gị gbara isi gị na ezinụlọ gị maka ama na monkey goes by gang according to ndị oyibo na onye ọbụla ifuru wit okwu mere eze ya na-eme ka okwu mere eze and amarugo na eziokwu ikwuru taa na ndị oyi gị niile ya esikwa etu isi eme na-eme o nwere onye asị nye nye onye na-eme okechọ na ego o nwere onye asị na-etube ego nye etuna mana ihe a na-ekwu etubesi wepụ kamera ya pụtazina na soshal midia ịghọtago ọ dịka ihe ụmụnne merụ biko na ụmụnne m ekpere anyị na-ekpe bụ biko ịkpọkwa anyị ka inyekwa ndị Igbo ndụmọdụ anyị ga-aza gị anyị nwere onye anyị si anyị ego ka e were bịa n'oyi anyị ji obi ọcha anyị were eme gịnị were eme onye ọbụla chọrọ ịgwa ndị ụtọ ndụ midia haus okwu gbasalụ nkonko na nganga ndị Igbo na-eme nke ikpeazụ a maọbụ ndụmọdụ etu a n'Igbo ga-esi dị mma in general
kpọọ anyị anyị ga-abịa ịbatara Ozuorah onye nwe anyị gọzie gị ojije ama egbugu gị na ụmụnne gị the three wise men of Akaeze dynasty ọdịna ama egbu unu maka na ọchụ nwa ọkụkọ nwa ada nwa ọkụkọ nwere nwe ọsọ na nna unu bụ Akaeze be gentleman ọnya mere ya na eze okpoko let blessed memory ji wee rụọ ọfụma chu Night of St. Christopher bụrụ Akaeze the second ọ dịgoro na anyị na mma ndị Igbo biko nụ ka anyị mechinatanụ ọnụ kwuru njọ ka e wee nwee ike wee mee gịnị gbuo mma maka na unu nekwa anya ndị chinko na-anarụzikwa anyị ụra n'ala hụ obere oge unu afụkwa ma treda nkọmasị nwa ayazọwa onwe ayazọba ka anyị chịkọnatanụ ruo ka emesịanụ daalụnụ